na ọkọ ka ị na-anwụ isekwa tatu n'ahụ iwe onye Oraifite ka iwe onye Aba aka akwụkwọrọ bukide n'obi ka why me ndị be anyị ndewonu unu afụgonu nke na-eme ebe a na ọmarịcha nwa ikorobịa bụ sọ mma topu ogologo bụrụ sọ mma o wee bụrụ oshi ọkụkọ. Kedu ụdị ifele dị ihe a? O wee bụrụ oshi ọkụkọ ka nwa ikorobịa fụrụ ijezu and ihe a mekwa na Nnewi. Ọ sịkwa na ọ bụ onye Oraifite, ọ dị ka ọ na Nnewi ka obi wee birizie na Nnewi wee bụrụ ohi ọkụkọ ka nwa okorobịa unu fụrụ bụ sọ mma ebe a jee na-ezu. Biko na onweghị nke a chịtaghọ chinyere ụmụ ikorobịa anyị na nkịta. Kedu ụdị negodu na ihie negodu na o sechakwa tatu nke ndị big boy nke ndị gayoyo i wee magide mma etu a o wee bụrụ ohi ọkụkọ ọ bụ dịrị ijezu. Anyway, ịmago ma onwego nwa dibịa gwara anya jee weta ọkụkọ ka e wee rụọ ọrụ ya ọrụ o wee mee ka ọkụkọ niile unu ga-afụ ebe a ọkụkọ Igbo o nwee ike ọ bụrụ na-enwego onye gwara anya weta ọkụkọ ka e wee jee rụọ ọrụ ya ọrụ o wee jezie na-ezukọcha ọkụkọ ndị mmadụ o jee na-ezukọ ọkụkọ na agbata obi tinye ya n'akpa. Biko na ihe nke a ọ dịkwa m egwu ndị be anyị ihe nke ọ dịghị unu egwu. Mma hapụ unu ka unu nene ihe onyonyo a ka unu fụ ọmarịcha nwa ikorobịa ji tatu wee ịfịa iche nọ mmadụ ịma nọ ohi ọkụkọ ka nwa ikorobịa ji na-ezu na agbata obi. Nna anyị nke a bụ ifele dịrị gị nwa bụ nwa nakwa na ezinụlọ gị. Biko na ihe nke a ajọkakwanụ onye hom ọnụ okwu. Mma hapụ unu ka unu nenegodi ya ka mmadụ ihe unu che na ihe onyonyo a. Biko ndị ezinụlọ ya jidie na tụọ ya ịga ka esi wee tụọ nke n'Igbo ukwu a na-asị hei nwaanyị na ya ji wee tụ ya ụga nwaanyị na ya ji wee kpụrụ ya kpọchie tụọ ya ịga. Unu afụgonu ka o si ebido. Biko nu ndewonu ka m hapụ unu ka unu nụọ ajụjụ ọnụ ndị sekuriti gbara ya. nke na-eme na ọkọ ka ị na-anwụ isekwa tatu n'ahụ nna ahụ ebee ka isi Oraifite na ebe na Oraifite isi ngwu na Oraifite ndị Oraifite ụ na-afụgo n'elu ka afa gị Amaechi onye Amaechi nwaanyị nwaanyị onye ebee ka ịwụ onye Oraifite iwe onye Oraifite ka iwe onye Aba aka akwụkwọrọ sọwụrụ nnọọ ọkọ ka ị bịara anwụkọsị n'ogbe a so abalị ka iji abịa anwụ ọkọ Oraifite ka isi bụ ife a aka akpalugo na ịmara na egbu n'ogo eria egbu n'ogo eria ọsọ ọkọ ka ị na-anwụ ka onwe ife ọzọ ị na-anwụ so ọkọ ka ị specializere oke aka akpa na-agụ ude ekwu aka chiwere gị ọzọ bukide n'obi why ka why me ife ahụ mean nke a why mean ọha mean ife a ịmọrọ ife ideri nke a wụrụ why me ọkwe nke na-eworogono fake friends obi onye nwe ọkọ aka akpa anaghị mgbe ife akịta na-eme na egbe ụmụ eneme otoro Nnewi onye akịta wee onye Oraifite na-abịa anwụkọsị ọkọ ya sị na onye ya anwụkọkwu nke mmanya na-achọkwu sef ọnwụọ ọkọ welite ihu ka afọ ihu weta ihu ọfụma mgbajiri aka kwuo afa gị kwuo ebe isi ngwa Amaechi onye nwaanyị okay. Kedu ife ị nwere ya agwa ndị yut ibe gị ndị tatu ibe gị n'ọdọ mma osi ọsọ na ọkụkọ dị mma izu ọsọ ohi ọkụkọ ị na-ezu mgba na ụmụ ọ na-afụgo n'elu onye agwa achọ ife ọ ya alụ ọ sị na izu ohi ke mma mgbe iri kọwara ha ka afụgo dị ọkọ ọkụ kpojuru akpa
na ya ebe a ọka ka ọ na-ekpo na ya ebe a kpụsa ya n'ala ka anyị pịa ọkụ ọ na-ama oke igolon ka igom ka pịọ ya alọn enwere ọgwụ iji anwụdo ọka nna jos ime ha na-eba ma enwere ya ọ na-abalị ka ọ na-efe ihe a kịta awụ ohi ọkọ ka onye a na-ekwu mmechi na nke gị so oke ọkpa ọba nkịta ole esi 6,000 were emela azaman nwunye ofu ka o jide nwigoro ya ofu nchekọda ebe a nwunye ofu ijecha nke abata ịchọ nya inyere onwe na ọ na ya abata ọ na mmaanyị nọ nso kịta jụọ onye maka nke mmaanyị na-efu ma jee rie ebu na nna a na-akpa atụrụ